the local government of Sowore, Esodo in Ondo State. The same Sowore that came out to criticize Alex Otti, the best working governor currently in this country. He came out to criticize him. This is his local government. This is Sowore local government. Have Sowore ever called out the government or the governor of his state? Have Sowore ever mobilized protesters to protest against bad governance in his state? Activist is son. Activist he can say. But Sowore is quick to mobilize protesters to go and protest in Abia State. And after protesting, he came out to criticize Alex Otti and said Alex Otti is doing half transformation. You can imagine the impetus. Ndi chameleon will always be Ndi chameleon. There will always be uncanny birds. So for Ndi Igbo na trust Onya, Anamamu namu, because it's like you don't want to learn from your ancestors. They can never change. Sowore, when will the government of your own state do half of what Alex Otti is doing in Abia State? When? Alex Otti is currently the best governor in this country. And no governor has done half of what he has done. That's half transformation you're talking about. No governor has done half of it. And yet you open your mouth. We're not caught Alex Otti. Hey, Sowore, no Alex Otti slander shall be tolerated. Next time, if you want to protest, carry your protest to Ondo. Go and protest for good governance in your state. First of all, activist is sono. Obi waking up one. Ndi bottle ni sena na malo no ma. Is no no potabase. I like this our sister video the one me to Sowore. Sowore mane na ala. Mane izibota ala dege. Izibota ala dege. Anyị na-ekwu ka anyị si na Igbo na-akwado iju na Igbo na-akwado iju. Ịbịa condemn ma ihe ndị Igbo na-ekwu obodo gị dị. Obodo gị na-adagara agara, obodo gị gba ọtọ. You have never for one day put away making organize those things sin na obodo gị adịghị emeti ya. Sowore ịbịa na party gị sọsọ gowa bụ chairman, ngowa vice chairman, ngowa local chairman, ngowa everything. Any day party gị for meeting, ngowa na represent. One man Kikelafia, but you basically say that a man on your bona nila onwe with Akia, that one of his Sunday at the Lily is a show whether that is what you are doing. Ijaka gay new wege. That's what Fakagi dineze today. Neko Bodogisi were dele. Uza do no Bodogim we call Buluzalo mbe Biafra war. Olunguzalo, only call Ulumbo Basanjo Nache. That was the last time Alolo Heno Bodoge. Obodogi have never come out to all your local government to order. Important be all your governor to order. Important be one kamani put in apokunuzu. Irugi. Ono gini bi hena basarage. I keep telling our people na Sowore does not mean well for Ndi Igbo. Asina na support ya for Mazi Nnamdi Kanu. Mana na ihe omeli Peter Obi. You can't like Mazi Nnamdi Kanu and hate Peter Obi. It will not work for you. I bu Ndi Igbo. I like Ilonya out to the core. Obo Ndi Igbo like you will know. Mana Ndi Igbo like you will know. After say ona no Mazi Nnamdi Kanu, man, I keep telling people, if it equally him what camel Peter Obi, did you people forget so soon? It did the Peter Obi. Well, Nala Kazo mbo election. Na buwe. Kete chole ndi Igbo ligote. Iwele if you go ni Igbo ndi Igbo ligote to the top. Ki we megide. Onwe ka obono mgbe ikwu di statement kete onwe ka obono onwe onye Igbo bia support wa gị na nka. Inwe ka feel weza na ndị Igbo menka. Oga it is a lie. I am on watch ki decapitalize ya ndị Igbo. Ki decapitalize ya ya. Ka odigi indicate ya kene ha na-akpụ ya. Ibeji mmadụ aka. I am on kwenye na nka. Sowore abụrụ ezigbo mmadụ. Sowore abụrụ ezigbo mmadụ. Ihe ọbụla emeli na-emela na Yoruba ya emeli ha ji ebuli Yoruba. Onye bịa na-agba ọkụ na-achụ oke. Yes, I man enwe so one or two things na-eme na Igbo anyị. Mana imanji ma imansi ezibịa gwa ndị Igbo aka yesi we make because onye Igbo believe na gịnị me Igwe bi ike.
ekwugo m ihe a several and I will still say it again. Hapụchakwa na Igbo na-enwe nsogbu na ndị Igbo na-aba mba. Ala ndị Igbo na ndị Igbo ha na-aba mba. Ebola outside itikwa n'ala anyị ọnụ. Anyị maka isi ebi, anyị maka isi esetụlụ. Mana ebe ya amazi na Igbo bụ inwe Igbo bụ ike bụ na ndị Igbo na-ese okwu. Ifefesi outside ka ebe atile anyị ọnụ, anyị edosagoro okwu ahụ anyị na-ese fesi gị. Anyị fesi agụ tụchagide gị. Bunite gị yochachacha gị yochapụcha gị ma mkpụrụ mmiri ma aja ma gwụgwọ otigwo gị ma nugbo ta nọt fachicha your brain. Anyị atụgha gị dị na anyị nachi ya takwa okeke si na gịnị mee. Ịma why this okwu Sowore ji wee na-agafe is that na ndị nwanyị dosagodo ihe Obi Kubana na ndị otu ya na-ekwugodo City Boy movement. This is a typical example of it. Anyị dosagodo ya n'akụkụ ndosi ya nnọọ n'akụkụ ka ọ na-ezugoro ike na-eku ume. Anyị chọgoro ife esi Sowore si na gịnị Sowore si na gịnị mee. That is how we operate. So by the time emegide okwu Sowore akịta o wee dajikwa anyị wee nachi atakwa unu asịrị na Obi Kubana na ndị hedia sịrị gịnị, ndị City Boy movement sịrị gịnị. That is how we move. Ịghọtago? Despite the fact that Obi Kubana abịago bịa ya Obi Kubana mgbaghara all those things, I still consider it as ezigbo ihe. Mago onye fụna mejọrọ ya mgbaghara si gbaghara. Ịghọtago? Si gbaghara ma unu opinion, I believe that Obi Kubana should be gbagharala. Ịghọtago? He should be gbagharala. And everybody are entitled to their opinion. In this life, everybody is entitled to their opinion. Man, a man just your own opinion can invade another person's privacy. I be had wrong. Oya wa na si ebe belo ugo belo. So all these things kita no one na Sowore si Sowore ase ho. Sowore na achọ iwe Sowore ga sande Igbo isi. Sowore na achọ ga sa Igbo isi. Mgbe ọ chịkọrọ protest by that time, I keep saying this thing. Why not people protest na obodo ọzọ? Why not ibu ya mmadụ one ma mmadụ one ụbata n'obodo? Nobody knows mmadụ one ọchịbata. Anyị amarọ ndị Fulani one ọchịbata. Anyị amarọ ndị Hausa one ọchịbata. Anyị amarọ ndị amị disguise l'onwe ha. Ndị Fulani disguise l'onwe ha ka ndị amị pikpute n'ime Abia State after the protest. Onye ọbụla mmadụ one bata for protest, mmadụ one pụ. Nobody have the record. Very soon, we can know some of political unrest here and there in Abia State. They know where me pon say, akwankwulieku, che. Si buli ago obodo ọzọ. I'm in support of the 1 million march from Nnamdi Kanu. Man no boro na Abia State. Abia State is too peaceful and they are looking for any small thing to decapitalize the city. And Sowore, but the main target ayeji we gadia. Kitofu no onye ọbụla n'anya now. I believe na ya matawagi ihe small. Mana aghọta. So Sowore mgbasa ọzọ wepụrụ ndị Igbo ọnụ n'okwu because nke ka na afakịta wu Genesis. By the time we get to Revelation, onwezi ike mgbe agba your record na anwụ. Anyị wee ma na nwere iwu ni be local government chairman n'obodo gị, ewube councilor, you don't have any political experience, o nwere ihe ibụkwa, ị na-achịbebe achị obodo, ị na-achịbebe achị the whole Nigeria. Alex Otika get mine in all angle, both educational, both marital, both personal, both commanding respect, and he's a serving governor. Sowore, Ibubedi, councillor obodo. You're not even a councillor. Ibube ward chairman. You will actually be in Nigeria. Man, that is a story for another day. Mbobo na idu okukwala ọzọ. I agree ya as the hot. God kwana mbozo on the buy.